Igbo ndị ọma ekele m na Igbo bụ Igbo asị m udochia ndụ mmiri ndụ azụ anyị anwụchikwala ọzọ iwetara ọnụ ihe mmemme nke anyị na-akpọ ije n'ụwa site na Akwamaka TV. Kedu ihe anyị ji ewetara ọnụ ihe abụọ anyị nechasara sị na oke anyị amụefu na ọgbọ nya ka ji wenezi ozi ka anyị were asụsụ Igbo na-ewu di ya gị bụ onye na-esonyere m mgbe niile ịma na ihe mmemme a bụ ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi ka anyị ji ewetara ọnụ ihe mmemme a. Aka mụkwa nwanne gị nwaanyị Odoziakụ Esther Ugonweje Adaejeje mba ije n'ụwa nke taa bụ pụrụ iche n'ihi na o nwere nnukwute mmadụ mụ na ya nọ n'ebe a taa. Onye a bụ onye na-ele ihe ejije ama ama, onye a ama ya ama. Mgbe ọbụla m na-ele ihe ejije ọbụla o mepụtara ihe etu o si eme ya bụ ihe na-amasị m nke ukwuu. Abụ m otu onye n'ime ndị na-esonyere ya n'ihe ọbụla ọ na-eme banyere ihe ejije. Ebe ọbụla m fụrụ ihe ejije ọbụla o mepụtara ana m akaba ahụ fụ na ya bụ ihe ejije a bara m aka. Ụfọdụ ga na-enyozi ka amara onye ọrụ mba butuo nwanyị butuo ọnwaanyị ka eji akpacha ofe dị ọkụ. Ị ga-esorozi ya ka njeze tipụta ya bụ mmọnwụ ka ịghọtazi onye mụ na ya nọ n'ebe a taa. Onye ike nnọọ nwanne m nwoke nnọọ obi atọgbuo m, obi na-eme m pọlị na ịma na ụmụ nwaanyị bụ ndị na-eme ihe ejije itipụta ụnụ na ịtụ ahịa ọ na-esikwa ike n'ihi na a na-akpọ ụnụ n'ekwentị ụnụ anọghọ n'olu na ndọrọ na kafancha obi atọka m eziokwu obi atọka m na akpọrọ gị n'ije n'ụwa ịzakwana na-atụfughị oge o gosiri na ihe Igbo na-amasị gị nnukwu biko ọ ga-akazi mma ka ị were ọnụ gị gwa ọha na eze ndị Igbo afa gị ihe eji mara m ọbụla nwere afọ otutu a na-etu gị n'ihe ejije ngwa hapụ ya ọsọ. Ndị be anyị mma na-ekene m ụnụ ọ na ije n'ụwa ka anyị nọ n'ụbọchị nke taa. Afọ m abụghị ihe ọzọ na-abụrụ Maazị Tangod Kenechukwu Anọzie nwafọ Imo steeti. Ọ karịa nke ahụ ị nwezikwa ike ịkpọ m Mr. Jojo onye ike dị Jojo ịma na o nwere nke m na-ere ị na-eme achụkata gị ebe ị na-anyụ mmamịrị jụ na ịya ha apụ o nwere ihe na-atọ gị ebe ahụ iji na-eme mgbe ọbụla ije gwu n'ọnụ ụzọ nwaanyị mmadụ si na ọ ga-akọ ịghara anyụ mmamịrị na ọ ga-akọ ọkara mmasị gị. Nnọọ rinne biko nke mbụ ajụjụ izi nga ajụ bụ tupu ịgwa anyị mgbe ị malitere ime ihe ejije kedu mmasị nwere, kedu ihe kpaliri gị iji wee banye ya tupu iwe gwa anyị mgbe iji malite? Ịma na mgbe nwanne nọ n'iro na-agba egwu ị na-anya ọfụma onwe ihe na-akụrụ egwu n'ime ọfịa. Mgbe m ji wee bido ihe ejije a bụrụ ya bụ isiokwu nọ na ejije abụrụgo ihe gụrụ m agụụ wee na-akpa m ka mamịrị site na mgbe m dị na nwata o wee na-agụ m mgbe m nọkwudị ndị ka nọ n'ụlọ akwụkwọ ka m gwara onwe m sị na mgbe ọ bụla wee bụrụ m wee mechaa nọ ya bụ ejije ka m na-eme Chukwu wee nyere m aka wee daba dịka m si wee chee. Ihe kpaniri m enweghị ihe kpaniri m nọ ihe gụrụ m agụụ maka na ọ na-eme nne n'ejije mgbe ahụ ana m afụ onwe m n'ime ya. M na-asị onwe m na ọ bụkwa mmụọ na-eme ihe a onye a na-eme na ọ ga-amasị m andị na ama m na m ga-eme karịa otu o si eme ya. So ọ ihe gụrụ m agụụ ọ na-enu m enu nwe ọnụnụ ọkụ n'obi nọ ihe m ga-eme wee malite ya. Kedu mgbe ị malitere ya? Dịka afọ n'ole ka ị nọgoro na ya? Amalitere m ya na arọ 2011 ka m malitere ya. Mgbe m ji wee na-asọ isi na-esi ọnwụ ka mama m abanye bụ 2009 mana mgbe m ga-agwa onwe m na ebidoro m ya 2009 mgbe yes. Nwere ike icheta ihe ejije nke mbụ imerụ? Ihe ejije nke mbụ m mere ka a na-akpọ Barrister Obinna na 2010. Barrister Obinna bụ akwụkwọ ya bụ script onye ji wee dee ya bụ maka mmụ
mgbe anwa anyị na-eje ihe a na-akpọ audition ya bụ nnene anyị jere nnene mgbe anwa wee pasịa ya bụ nnene n'imirikiti ime ihe niile bụ ihe bịara ya bụ nnene bụ mmụnwa ka a fụrụ asị onye tosiri etosi ihe emenwu ya bụ ihe wee mee ya mgbe anwa eziokwu bụ na ejije anwa agosịrọ dịka o si wee kwe ka ọ gaa mana a stepping stone ka ọ bụ were kwuo ya mee ihe ndị oyibo na-akpọ experiment bụzi ya bụ mgbe anyị mechazi nke anwa wee banyezie wee fụbazi ife wee merezie ndị ọzọ n'aka. Kedu nke bụ nke ị nwere ike icheta nke bụ nke imerụ dazụrụ ụda eji dozie nọba fara nọba? Head of the Prince. Na Head of the Prince ya nwa ọ na 2012 ọ mụ na nnukwu nwanne m bụkwa my senior colleague a na-akpọ Kenneth Okonkwo 2012 mere ya ya nwa bụ nwa eze n'obodo a mụnwa bụrụ nwa eze n'obodo nke ọzọ anyị wee dị na mma wee nọkọtazie wee sebe nnukwu okwu onye ọ bụ ijije buputere mụ eji wee nụbazie marazie na onye dịka m nọ tupu ekwentị a na-akụzi ọ darazie gabazie. Ọ bụrụ na kedu ihe mmekpa ahụ ị na-enwe ụmụ ihe mmekpa ahụ challenges? Mmekpa ahụ karịrị akarị mmekwu onye ghara ibi ya nọ na ịmara mgbe iforo ntutu ta kwuo na ihe a bụ ihe ị chọrọ ime mmekpa ahụ ọ bụla ọ sọkwa ya bụ na ọ dị n'ụzọ ahụ ị ga na-ebi ya ị ga na-esi onwe ya maka na ikpebigo n'ime onwe gị na ihe a ka ị chọrọ ime. Mmekpa ahụ dị nke izizi bụ agụụ ga-akpụ gị isi ọma mkpụ gị isi ọ akpụcha gị isi ọkpụọ gị ma nke anya maka na ọ dịrị ofe ncha mfe ya bụ ihe adịghị ofere ọ kacha njọ ebe ị na-ejighị ego wee na-ebido ya maka na ọnwa ogbenye ka m bụ o nwere ndị nna ha tiri ahụ ha jebe ihe dịka audition a nara ekwu okwu ya nyebe ego moto nyebe ego nri na ihe ndị ọzọ mana ndị otu anyị bụ ndị na-eji ụkwụ si ebe a kpọtịrị ikekwe mgbe anyị eji wee ruo okpovu a na-atasị anyị n'arụ ikekwe ịnọdụgori n'ofu akụkụ chere ka okpovu dị gị n'arụ tasịa ka ị wee mpụta ka ndị tụdị ka mmadụ ihe ikekwe nọzi ebe aha ejighị ego ụgbọala iji bịa iji nke iji na ego nne ka ihe ejido mana mdu ebe ọ bụ na anyị esigo ọnwụ mmadụ dịka m sibere ọnwụ si na mma afụrịrị isi ya maka na a sị na persistence n'ọnụ oyibo persistence breaks resistance ọ ya bụ ihe m ji wee sigbo ọnwụ si mba n'agbanyeghị agụụ nke ọsọ dị na ya bụ mkparị. Tupu ị gaa n'iru nke mkparị a ka jegide zụ ahịa ma chigata daalụ nne m. But we don't carry anything as we dey come out from house now. I dey talk about my people. Nothing dey here. You mean your cucumber? Who is dying? Your father is dying. Who told you I'm dying? The kind even eye when they look you. You see this woman, the kind eye when they look you. What? If you a piece, you be like say they throw away water. Now so you gonna do throw. You know gonna do z like normal piece. Now throw you gonna do. So if the people married women what they piece, abi? Will you shut your mouth? These things that are on your chest are they pimples? She what? They are blowing on daily basis. It's my money. Is it not my money? You don't have the necessary accessories that I want in a woman. Oh, shit. So just leave me alone. Stop crying. You said make I stop crying. Stop crying. What is life without them? God, if only you can give me a second chance. If only you can give me a second chance. I will dwell in your sanctuary forever. No. Igbo ndị ọma anyị echigatala na azụmahịa anyị ka nọkwa n'ije ndị ụwa site na Akwamaka TV mụ na nnukwute onye ejije nọkwa n'ebe a na ọbụna ugbu a ka na-esonyere anyị wee sị gị bụrụ oche gị nọpịa nwanyị abịa ekwentị na-enenesi ike esikwana n'ebe ahụ nọ wee pụ n'ihi na ị ga-aghọta onye mụ na ya ngwanụ. So ọ nwere ihe na-ekwu tupu anyị wee gawa ihe gbasara mkparị. Mkparị dị na ya riri nne maka na ịma na
ahịa na-amọrọ ị ga-eji nwayọọ nwayọọ. Ejije a na-akpọ fim abụrụ obere ife, ọ bụrụ ife a na-azụta. Onye na-eme ejije ada azụta ya azụta, na ịmụ ya bụ na ịmụ ya, na ịmara ya bụ na ịmara ya, na ị nwere ego apụtara na ị ga-abụ ezigbo onye ejije. Ọ ihe ị ga-ewetu anya n'ala, jiri nwayọọ nwayọọ tụtụkọbịa wee mụbịa wee mụta ya. O nwekwe ndị ọ na-adị n'arụ ndị na-ebu ya abịa ụwa, nwee ndị na-amụta ya amụta. Ọ dịkwu na onwe ndị na-enwe ya dịka ọ natara chi, nwee ndị mụtara ya amụta. Aga m asị gị na m nwere ya na ọ natara chi, aga m asị gị na m mụtara ya amụta, kama afụrụ m onwe m na mbata n'ime ya na-eme ya na-emesikwu ya ike. Ndị na-esonye mbụ ndị fans ga-agbakwa osiarị na ya bụ ihe na ana m esi ọnwụ n'ime ya. Nso mkparị dị na ya bụ dịka mgbe ahụ anyị batasịrị ọfụ, anyị amabeghị aka nri na aka ekpe. Ọ bịa bụ na ndị nọ n'ime ya mụ ya ọfụma, ikekwe nwezie nwa obere misteki i mere ma ọ nwunye ndị a, mana agụghọ m ya na mkparị. Ihe m fụrụ ya bụ ọzụzụ ka ọ bikọs ọ bụrụ imefere ịma mma ka esi wee metezi nke ọzọ. Ikwuru okwu agụ ọ pụtara na ndị na-akpọ na ọkụ ihe ejije unu na-emepụtara ya pụrụ na onwe ihe ha ji elite ụlọ esi ụnụ ka esi tụkọrọ nnekọ ndị na-emere anyị ha ha na-enwe ya, mana mgbe ụfọdụ ọma nga ka isi wee chee. Mgbe ụfọdụ ichebe fa ka fa wetere gị ya, mgbe ụfọdụ ha anaghị abịa. Ikekwe mgbe ahụ bịasịrị ọfụ, ha na-afụ ya na ha na-emere gị amara. Onwe ndị ha kpọsịrị mgbe ahụ fapụrụ nnukwu ụgwọ, ọ ndị ahụ ka uche fadịn ya den ngwọ na onwe gị afụziri dịka onye a na-emere amara. Ịmana m onye a na-emere ihe nwee ka o si edebe onwe ya. So mgbe ha dị ha ka ha na-eme gị fevọ, o nwee ọtụtụ ihe na-amarụ gị aka. Ikekwe dịka hotel room, ndị ha kpọrọ akpọ ha kwụrụ ụgwọ bịa mee ya bụ ejije, a ga-enyesị ya hotel room. Mana gị nwa na-afụ onye a na-emere amara, ya sị gị zọbakwa onwe gị, chiji zọba onwe gị, ihe ama bụ ụtụtụ gị pụta. Ịghọtago? Mgbe ụfọdụ ha ma ha ma ijikwa ego ụgbọala. Ịghọtago? Nke bụ eziokwu ka m na-agwa gị. Mana ụmụ ihe niile a bụ ihe m fụrụ ya bụ n'ọzụzụ. Ọzọ dịka ibi ya wụ nchọrọ ịchọgo tupu o nwekwara ajọ ọzọ m ga-ajọ, mana o nwere ihe anyị nwa bụ ndị na-ene n'ụlọ enene. O nwere ihe a na-abịa ndị mmadụ a na-ekwu, achọrọ m ka gị nwa nọ n'ime ka ị kọwara anyị ọfụma. Abịa sị na ndị nọ n'ime ihe ejije a, ndị ọ bụrụ na enye gị ihe gbasara gị mee ihe gbasara mmụọ mmiri maọbụ dibịa maọbụ ihe dị etu ahụ, emechaa a na-asị na ọnụ ụfọdụ na-emecha ihe ahụ ha megasịrị abịa na-enye ha nsogbu. Ọ eziokwu? Nke bụ eziokwu bụ na ike dị. Onye si na ike adịghị ma ọ bụ na atịrị ihe dịka ha ncha niile ofu ụgbọ ji ha ncha. Ike dị. Onye si na ike adịghị amara ivo na-ekwu. Onye nwa mere m eji wee sị na ịpụta n'ụwa atọgbọcha na onwe gị, ịnọ ha ebe a nọrọ n'ebe a, ị naghị ekpere Chineke nke na nke ị na-eme. Maka na mgbe ụfọdụ ịmara ihe anyị na-eme mgbe ụfọdụ bụ ama ka anyị na-agba. Anyị na-agba ndị otu nzuzo ama, anyị na-agba ndị ezigbo mmadụ ama, anyị na-agba ndị gọọmenti ama. Ọ bụrụ niile na-ejije anyị niile, ị ga-afụ na ama ihe na-emegasị ebe dị iche iche ka anyị na-ewepụta. So mgbe ụfọdụ ikekwa bụ nọ maka mmiri ka anyị na-akọwa na ejije anyị chọrọ ime kịta bụ maka mmiri, anyị ga-eje na mmiri. Ndị mma na ike dị na mmiri. Isi ozi ike ma ka isi wee kwado, o nwere ike ya bụ ihe abịakwa ọgụ. Onye ka eji wesi onye ọbụla gbadosi okwu n'ike na ala, atọgbacha na onwe gị, ya nwee nke dị na ya. Ma ọ bụrụkwa ma ike ọ dị ike dị. Ya bụ ihe eziokwu dị na ya. Eziokwu dị na ya. Daalụ nne. Ịnụgo nwaanyị? Mba, anụbeghị. Ị ka bụ nwa okolobịa gbamgbamgbam na-apụ ọkụ. Ọ dị gị na-arụ ya bụla dịrị ya, mana izuru ka ebe obere gị na ọ na-achara achara. Ngwanụ ọzọ dị ka ibi ya bụ etu ịbụ nwa okolobịa, ọ bụrụ na onye gị na ya ga-emekọ ihe ejije abụ nwaanyị nọ na di malụ nnọọ ezigbo mma, asị nnọọ na ihe unu ga-eme na ịmara na unu ga-eme ka di na nwunye, asị na gị na ya ga-esusukwa ọnụ ma ọ bụ na ị ga-ebi ya ọma, ịmara na ọ dịghị ha n'oge dine gị n'ahụ, ịmara na unu si eme dịka di na nwunye si eme dịka di na nwunye n'ejije. Ka ị si efu ya ọ na-eme unu na-eme ụra na-atụ anya ụjọ
maka na onye abụ nwunye mmadụ. Ihe ọ bụ nwunye m n'ejije mụ na ya ga-emekpọcha ihe niile di na nwunye na-eme. Eziokwu. Ofu amapụ n'ime ya. Ewo. Asịkwana nụ ta mbeski gata. O nwere ihe ha sị m mee nna ama mme. Mana ọ bụrụ na esi n'ejije anwa pụọ kamera pụọ m n'ihu aka m adịrọzi ya mana kamera akwụrụ m n'ihu dịka otu a kamera kwụ mụ na gị n'ihu. O nwere ihe di na nwunye na-eme mụ na ya mama mgbe gbọcha nke izizi bụ na ana m eme ejije wit obi m niile. Onwe ndị na-eme ya n'elu n'elu anara m eme ya. Onye na-enene interview ya kịta mụ na gị nọ n'ime ya mana eji m obi m niile wee nọdụ n'elu otu a ka ịfụrụ m si eme ejije. So ọ bụrụ na m bụrụ di nwaanyị na ejije o wee bụ na n'eziokwu eziokwu nwaanyị ha nugo di na real life ekwesịrị m ịma andọ ihe tosiri etosi na di ya na ya nwa bụ nwunye ya akpago na ọ na-eje ejije. Nwaanyị ha nwere di na anụ ya o kwesịrị ịgwa di ya na ejije a na-eje na-ekwe and o kwesịrị na ha na-abụ ekwekọrịta kpago gụọ kwe na ọ ga-eme ihe dị otu a maka na mbịa zebe na ọ bụkwa nwunye mmadụ mma m wepụtachi ya ha chọọ ka m wepụta and ọ na-ewute m ejije ọbụla m nọ n'ime ya ma na-eme ya na nkịtị ma akwụrụ m ụgwọ n'ime ya ebe ọ bụla m ekwetego na m ga-eme ya ana m eji obi m niile eme ya maka ihe mma m feki nwu ya n'ọnụ oyibo mma m feki nwu ya ana m eme ya megbacha ya mma mana nke nna ama mezi bụ ijekwube nwunye mmadụ n'ife aka m adịrọ mana ọ bịa n'ejije ọ daa nsusu anyị ga-esusu ọ daa itinye aka ebe dị ya nha mma etinye maka na ihe ejije aha nyere ọ bụrụ na m emeghị onye ọbụla m ewepụta ha karakta achọrọ ka m wepụta na ya bụ ejije. Daalụrụ nne o nwere nke ị na-eme ọfụ kịta na-apụ ọkụ a na-akpọ Mr. Jojo. Ị nwere ike ịkọwatara anyị ihe gbasara ihe Jojo na mgbe isi obodo oyibo wee bata? Tupu m echefuo biko ndị ọma na-ege anyị ntinyere n'anyị onye ọbụla jebe na AA Nolly Movies ebe anwa ka Mr. Jojo nwere ọnọdụ ebe anwa ka ọ na-azụ na-akpọtụ ọ bụrụ na ị sọbskraịbụ beghọtọ AA Nolly ife na ifunarị gị maka ọ na-achụkwa ịba ọ na-achụ hypertension Mr. Jojo enweghị nke ọ na-anaghị achụ ya bụ Mr. Jojo bụ ihe na-aga kịta na AA Nolly Movies onye onwe ka o si wee dịrị na-eche echiche onye ọbara mgbali elu jebe na Mr. Jojo ya bụ series amaka na ọ mara mma nne Mr. Jojo na-emetụ aka n'ebe dị iche iche enwere ndị ọ dara ogbenye nwee nke o nwere ego nwee nke ọ na-eme nta na-eme ime onweghị nke ọ na-anaghị eme ịghọtago Mr. Jojo ihe eji wee mee ya ihe eji wee kpachapụ anya ịghọtago kwa aka akwa wee na-esikọnata ya bụ nri bụ maka ịkpa ndị mmadụ amụ ịnanya n'obodo ifu na ife siri ike n'obodo a ịnanya n'obodo ifu na ndị mmadụ na-agabiga ọtụtụ ihe ọ ihe ma iji wee sị mba na ndị mmadụ pụọ kwogharịcha n'ụbọchị nata ka ha nwee ihe ha ga-eji wee mere obi ajụrụ onwegoro onye kpasu gị iwe bụ na ịzụrụ afịa bụ na efe tụrụ anya ya erutere gị aka ije na ya bụ AA Nolly Movies mgbe ị na-enene n'izi nene bụ na-eme ịtọ ị ga-afụrịrị ihe ga-akpa gị amụ iwe nwee ike butuo obi gị ọ ya ji wee mee ya bụ ihe. Tupu anyị akwachie n'ihe ejije a ị na-eme o nwere onye dị ka nna a kind of a mentor ka tie n'oyibo ị na-enejeri anya ma na-eme ya ọ nọkwa n'ime ejije na-emekwa ya bụ ejije onye nnenegara obodo anyị ma ọ bụ na mba ofesi onye nnenegara anya eri ụwa bụ onye a na-akpọ Kenneth Okonkwo anara m asị na m na-eme ka Kenneth mana onye ọya bụ nne n'anya nwa obi si ike onye bụ nne n'anya na-amụta ofu ihe ma ọ n'ime ya ihe na-ajọ njọ bụ ịṅomi mmadụ enweghị m ike ịṅomi ihe mmadụ na-emesị ka m mee ka onye a kama na enwere m ike ịmụta ofu ihe ma ọ bụ ịbụọ n'ime nke ị na-eme were tii na nke m wee na-enwe olileanya wee na-enwe okwukwe na mgbe na-adịghị anya na mma adịkwa ka onye a karịa ya maka na ihe nna na-achọ bụ ka nwa karịa ya ya bụ na Kenneth Okonkwo ka na-enegara anya. Na nkwachi o nwere ndụmọdụ ị nwere inye ndị na-ebido ndị na-ebido ya bụ ije adịrị ofere mana a sị na onye jisi ike oru alaeze
ya bụ ije bụ ihe ị ga-eke ajụ n'ume ọ dịrọkwa fe ncha mfe ị nwere ike kwe na-enene ya ọ na-atọ gị ụtọ ọ dịghị ka ọ dịsị afụsarị ọ dịrị otu anwa ya bụrụ ị ga-ejisi ike gbado ụkwụ na ke ajụ n'ume gwa onwe gị nke izizi bụgoro igwe onwe gị determination igwe onwe gị na ya bụ ihe na m ga-eme ya ị na-ene anya emebi ya ndị na-eme ya eburu isi na-abụ mụọ na ebe eburu m isi na-abụ ọ ya bụ determination ka m ji ị na-agụ akwụkwọ na-eme n'ejije na-eje ebe dị iche iche experience ị na-ebukọ ya ọnụ mgbe ọ na-ete n'aka ị na-afụ onwe gị ị na-eme ya onwe ya na-akpọ complex inferiority complex ị na-anya fụ na kamera dị anyị n'iru nwere onye ọ ga-abụ ọnọdụ ebe a ahụ a na-agba ọ bụ ihe eji wee mara ezigbo onye ejije ya bụ na ị ga-akwụdosi okwu ike na gwa onwe gị na ị ga-eme ya ọsọkwa ya bụrụ na imirikịta mmiri mmadụ na ebe a ị na-eme ihe ị na-eme onwe ejije onwe nke nyere gị mee na asị gị mee Mr. A ị were onwe gị tinye n'ime Mr. A ị na-eme ya na-afụ na Mr. A kọwaa Mr. A ọfụma onwe otu ọzọ esi eme ya obi atọgbuo m biko na ọ bụrụ na ị na-eme ya n'ime ya obi ọ na-atọ m pọrị na etu mkpọrọ nwa oke zamụ nnukwu zamụ ọsịsọ hei daalụ nne daalụ nne na-ebialụ biko ọ nwere obere ihe ndị Akwamaka sịkwa na m nye ego ihe a eziokwu na onweghị ihe ọ bụ mara donu na ha ya etu ọbụla o si ọkwa nke a dị ka a na-akpọ thanks for coming ihe ọbụla ịfụrụ n'ime ma paụns ma dọla ma naira ọ dị na-edikwa n'ime ya bita were ya jụcha were anyị tụsịpụ anyị daalụ obi tọrọ m ụtọ biko Igbo ndị ọma bụrụ ka anyị ga-esi wee kwachi nke ụbọchị nke taa ịma na ihe abụkwana ije n'ụwa site na Akwamaka TV kedu ebe onye ga na-esoro ya na YouTube channel anyị Akwamaka Media kwa ụbọchị Satọde ọbụla ọkụ elekere 4 nke uhuruchi biko aka bụkwa nwanne m nwaanyị Odoziakụ Esther Ogonweji Adaeji Ejemba na-ayọkwana unu si n'udo Igbo ndị ọma nke abụkwanụ nke anyị ọ bụrụ na o nwere ahịa na-azụ maọbụ ihe ọbụla ị na-emepụta ịchọ ka anyị nye aka gbasara ya mba niile biko kpọtụrụ anyị n'akara ekwentị anyị dịka ọ ga na-egosi n'ihe onyonyo gị anyị ga-asa gị anyị na ga-akpọ ofuma ọ ga-adaba daalụ ka o mesịa. Music, a blend of quality sound delivered in an artistic way. At Akwamaka Music Studio, we don't just produce sound, we create the right atmosphere for you to explore your creativity. So take advantage of our spacious state-of-the-art facility today for your live recording, while our professional sound engineers work their magic. We also offer digital studio sessions, EP production, full album production, mixing, mastering, jingles, voiceovers, amongst others. For inquiries and booking, contact us via the numbers showing on your screen. You can also reach us on any of our social media handles as displayed. Akwamaka Production Limited, the pride of African entertainment.